ebe anyị emewe interview ihe ekwu ka obi dị ya agwa ndị mmadụ ka obi dị gị ka ihe ebe bịa ị na-ewe iwe ka ị na-achị ọchị ka ọ na so kwuo ka obi dị kene ndị mmadụ kene ndị n'obodo oyibo ndị n'obodo oyibo ha na-aghọta ndị nọ mba gozie si ya kene gozie kene Paul kene ha kene gwuru ha ekene ebe kwuo iji ekene first chi ekene mụ gbaa na phone gbaa nọmba ya na phone opiki za oro arayo baba daddy mara yo obodo ya bala da baba tai na mechi no na ife na-eme ka ya call ga-eweta ego ya wa asa ya ga-eweta ego come on down daddy oja jebe mara yo obodo boy Paul me ke na akpọ ya biko meche Paul me na Ọgaranya Daddy, the balaba. Paul, eze nna ya bata ọ gakwa field Ango mberede emekwa ori solo Igbo esukwu n'Igbo adị anụ voice na mana no fi right la ke na cover voice no so no yeah vai ser outro com ele allo okoto allo ina to ọkọ akada dali bi mbelede anyị mbum wanda baba anyị baba ọ na-akọsara ya ife na-eme Paul ọchịkwa n'ọnụ ka ọchị gwara anyị ihe o kwuru nnukwu ọ na-abọ nnukwu agha kwuru gwa anyị ihe nkwu isi Vai, eu tô no bagulho com ele.